Chineke n'ebe mmadụ okereke nọ dị omimi. N'ezie, ewezụga ọmịiko ya, mmadụ dịka anakpọrọ nkụ, osisi anaghị amị mkpụrụ, ihe eji eme akadị, ọkpụkpụ nwụrụ anwụ, nkịrịka nkata na oge niile ahụ bụ ekwesị. Ya ka onye abụ ọma David 130 ji wee tie sị, onye nwe anyị, ọ bụrụ na gị akụkọwa mmehie anyị, onye ezi ga-abụrụ n'ihu gị. Abụ ọma megidere mfụnye elu na mpako n'ụdị ọbụla na mmadụ iche na ọka ndị ọzọ mma. Ọ bụ abụ nke ụmụ Chineke ga-ebudata onwe ha ala iji wee nata